Ego ndị etili ndị nnukwu mmanwụ ndị nnukwu mmanwụ n'ala Igbo niile asị na nnukwu mmanwụ pụta n'ọgbọ obodo edelu jimjim maka na na-enwere nnukwu mmanwụ wee nwezikwa otu mkpụrụ yes sir. Oyolima nkwa ịgba n'oloko selunu itepulu nọ n'ọgbanu ezebugo ọ bụ mụ na-ekwunu nenu ndị na-egwepụbanụ ọ bụ ndị nnukwu mmanwụ n'ala Igbo nenu na-aba akalili akali aga m agwa nne alo nenu bajuleju balabalụnụ ijeze n'Imo steeti maọbụ na Anambra ka ijebe nụ n'Enugu anyị abanye Ebonyi steeti ka anyị chịkọ n'Abia steeti ụmụ Igbo navaso bili nava bụ nnukwu mmanwụ a na-esi bobongo n'Enugu ụmụ Igbo Chukwu gọzila agọzinu ha n'obodo dị iche iche obodo bụ n'ije navania bajulejunu wabalabunu ụmụ Igbo Chukwu gọzila agọzinu bawe gbaba mbọ ụfọdụ n'obodo ụfọdụ nọ Naịjirịa wee na-agba mbọ gbagide mbọ Chukwu wee gozie gbanụ bawe buli ikenu wee solu na nnukwu mmanwụ babataza n'ime obodo ọrụ obodo enwe gbanwụlinu maka na babu mmanwụ ba na-emezi ọgọ kalịsanụ ba na-edozi ụzọ ba na-agbapụ mmiri ba na-etinye ọkụ n'elu ụwa ba na-eme ọgọ kalịsanụ maka na babu nnukwu mmanwụ ọrụ obodo na-enwe nwụle ụmụ Igbo na-eso na mmanwụ nena anyị so mmiri anyị so na ndị nnukwu mmanwụ a na-esi ụmụ Igbo yes Oyolima n'ụwa jekene ndị nnukwu mmanwụ na n'Igbo navaso na kalisia Dr. Cletus Mmadụbogwu Ibeto the chairman chief executive officer Ibeto Groups CEO Ibeto Cement Company Limited CEO Ibeto Petrochemical Industry Limited CEO Ibeto Industries Limited CEO Union Auto Spares Manufacturing Limited CEO Odo Holdings Limited CEO Cotton Wooden Gas Limited CEO Mass Shipping Services Limited CEO CM
MI Communications Limited, CEO, Ibeto Hotels Limited, onye Obuofia, ụmụnne m Otolo Nnewi, Anambra State. Abulego Kenodogunu n'oso na nnukwu mmanwụ. Chief Emis Ike, ọhaneze ndị Igbo na Dakar, Senegal. Ikenga, ndị mgbagbo ụwa in Enugu State, Nigeria. Agụnation Banisobili, Agụnation 1 n'Enugu State in Senegal. Ojuno Emogoe na Senegal n'Edoso. CEO, Abana Autos, Mercedes-Benz importer and exporter of all kinds of motor spare parts, Dakar, Senegal. Chairman, Dakar Importers, Osimukene Loliano, Lola Mrs. Beatrice Uchechukwu, Ugesumba, Ezigbo nwanyị n'Edoso, Ndezagu, Egudu, in Enugu State, Nigeria. Abulego Kenodogwu, Onyoma n'oso n'iso na nnukwu mmanwụ Onyoma. Nze Ikechukwu Egbimu, Eze Chinawaraji, Eze Udo, Eze ndị Igbo na Morocco. O jiri ofishi eze nke izizi na Morocco. CEO, God Favor Impex Limited, CEO, African Choice International, importer and exporter, cosmetics and foodstuffs in Morocco. Asimukene Loliano Noodles, Lolo Mrs. Chika, Eze Chinawaraji, Obidia, Asimukene Loliano, Lolo Mrs. Fatima, Eze Chinawaraji, Osodi Akpako n'Edoso, Eze nwanyị Isobili, ndị ụmụbom, Idato South, Imo State, Nigeria. Neze n'Odogunu, Odogun nwa n'Osobili, Odogun nwa n'Isoni, Chief Innocent Chukwuma, CEO, Innocent Motors, Nigeria Limited, CEO, Innocent Nigeria Limited, and Innocent Vehicle Manufacturing, IBM, Co Limited, CEO, Innocent Nigeria Limited, that focuses on manufacturing motorcycle, tricycle, and spare parts. IBM is known for producing vehicles like buses, pickups, trucks, and garbage disposal trucks. Ezigbo Nyumudimu in Nnewi in Anambra State, Nigeria. Nenu Odogunu, Tobanye so na mmanwụ n'isi. Chief Peter Chibike Orogu, Ebioko n'Edoso, founder and CEO, Shubi Zion Nigeria Limited, CEO, Odumba Legacy Charity Foundation, CEO, Odumba Whiskey and Wine Nigeria Limited, Onyamudo Eza South in Ebonyi State, Nigeria. Ụmụ Igbo na-eso na mmanwụ, na anyị Isobili, na anyị so na ndị nnukwu mmanwụ a na-esi ụmụ Igbo. Agananu Ashi Obinna Tochukwu nanu nwiye gburu n'oso Obi Kubana adreesị ndị ọba
Hotels. Abulegu Kenelo Lienu. Ezanwanyi Nisofini. Lolo Mrs. Ebeli Yebu. Onyoba Idemili South, Anambra State, Nigeria. Kamuka Neno Dogunu. Onyanyi Chidebu. Onyoma Niso na Mawu Niso. Ogbuefi Obinasi Okonkwo. Obi Coastal Road, Gambia. Ezinwanyi Diaso n'Enugu Ajaishi. Ekusigo Anambra State. The youngest landlord na Gambia. CEO Dimas Concept Nigeria Limited. CEO Obi Okonkwo Investment Nigeria Limited. CEO Obi Long Global. CEO Sidon Investment. Go dealers in all kinds of auto spare parts, trucks, cars, electrical, building materials. Kambulegu Kenelo Lienu. Lolo Mrs. Uju Ezinwanne Okonkwo. Osodi Eme Onwade Nwanime. Ndị Okusigo Anambra State, Nigeria. Neno Nyanyi Jidebu. Onyoma Noso na Mmanwu Nidusu. I Chief Aloysius Nnamdi Ikegwonu. Akuchinyere nwata 1. Uzochukwu Kwalu 1 of Umeje. Ebubechukwu Uzo 1 Nozubu. Bishop Nozubu onye nwere na nwere odogwu. Omogo CEO Alois Oils and Gas. CEO Ebubechukwu Uzo Foundation. Onye ofufe Amapa Kusigo Local Government Area, Anambra State, Nigeria. Enezoboko Dogunu. Nenu I Chief Dr. Meko Okonkwo Nosu. Nwata na yeze bilinu. Nwata na yeze 1. Nuli Anambra State. Imoni Nisobili. CEO 5-Star Music. CEO Orisa Nigeria Limited. CEO Amy Cargo and Shipping Services Nigeria Limited. CEO Mary Merit International Limited. Osim Kenelo Lienu. Lolo Mrs. Juliet Okonkwo. Unduli Iyala Anambra State, Nigeria. Ezamonga Nidusanu. Odogo na Nyekenei. Odogo Nidusu. Chief Cletus Uzoezie Moragwa. Ego Nejijo 1 na Igboland. Zenko Managing Director, Zenko Group of Companies. Managing Director, Zenko Oil and Gas. The Managing Director, the General Bitters. Managing Director, Zenko Properties. Managing Director, Zenko Communications Limited, West Africa. Co-Director, Technophones. Asimu Kenelo Lienu Nodusu. Ezewanyi Lolo Mrs. Tesi Oragwa Woma. Ondupo Mbadike Nnewi South, Anambra State, Nigeria. Neno Nyanyi Jidebu Benoso. Joey Zaza Nidusu. Chief Joseph Eberezo Kafo. Joey Zaza Ekulobia first son. Chief Executive Officer, Jesco Nigeria Limited. Founder, Jesco Oil and Gas. Yesibonye Kulobia Kuluna Gwatanu Anambra State Nidusu Nisu. Oyengaba Niru Nidusu. Honorable Onyebuchi Nnadi Agurulo 1 Nachimbieri Mbitolu Imo State, Nigeria. Don Buchi CEO Buchi Solutions Limited, London, United Kingdom. CEO Arena System
registered nurse in London, United Kingdom, charge nurse, NHS, England, Ezmonyen Bitolu, Imo State, Nigeria. Shopramata nidu sanu, desene nyudo kama nidu Mr. Iwunze Uche Nelson, enyudo kama namba di chiche, Uche paye, Obakari oji Umecho yewa, Unkizis, na nke mbụ na mba niile Ogbuere ụzọ ndị egwu Igbo Highland na mba dị iche iche, an international music promoter worldwide. Osimokene lọlọ ya lọlọ Mrs. Iwunze Mary Blessing Ọgadimma Nwoko, eze nwanyị enyudo ka mma, ezigbo ndị mba itoolu. Ụmụ Igbo n'anyị nwelu nnukwu mmanwụ, na-enwelu nnukwu mmanwụ n'enu ụwa. Ụmụ Igbo n'anyị so bili, a na-esizi ụmụ Igbo ngọnụ, ebe ọ bụ n'anyị ijelu, n'anyị na-etipụta nnukwu mmanwụ nụ, maka na anyị so na kalịsịanụ, anakalịsị na nkịtị. Ụmụ Igbo n'anyị so bili, ụmụ Igbo so na mmanwụ n'enu, n'anyị so na mmanwụ n'enu. Ụmụ Igbo n'anyị so bili, n'anyị so na ndị nnukwu mmanwụ n'ụlọ, a na-esi ụmụ Igbo. N'anyị so bili, n'anyị so na ndị nnukwu mmanwụ n'ụlọ, a na-esi ụmụ Igbo.